bogere m ya. Okay, man, you have a member of social media in them Gani room again. Amam. The phone and I can't be out of Ramazo. Oh. Asenge Lazo para grass cutter Lazo Akaga wetu ya nala te wakaga straight we hota koshigeze ebian so na camera filter mege gana chaba baba ela Lazo na filter no la distance filter no la distance rodia Ani went branga taco shigremeze. Ebe marala. Umune wichara. Come on, turn answer. Look at. Okodonya bara ogure bis nketatra. O iki odla like this. Le wanya na front. Ono bia TikTok na were fiota me nwunu ya de ko na mabolo nwunu na mma lugbe lara aso no la chesi ba aso no green color ga goshi na mmadụ magara onye eri tilie trasa ga elu go front oh le kuikia Icha onye agbara ọgwụ nkịta atara nnọọ. Bịa were fonu gị. Aha gị. My name is Rosemary Chioma. Elekewo my name. Iwe onye Igbo ka iwe onye Yoruba? Chioma. I'm onye Igbo. Iwo Igbo, give me a say my name is. Iwo Igbo, give me a say my name is. Amam Igbo Asu Ofuma, obele. Okay, wo English. Hello la kwegra. Sir? Hello mahadu megra. Queen's College. Go nya hu jiji other phone, say about your phone because of on the make. Say about your phone now. Buy the phone, please. See about your phone. I'm hearing myself here. No, it's off already. Oh, but don't offer. What is plural? Hello. What is plural? Oh, yeah, English. What is plural? I go school, bro. Echefugo is okay. Therefore, 25. What level came on at Queen's College? No, I don't finish. You will graduate. Yes, sir. Adendo. Just on name. What is a pronoun? A pronoun. What is it? What is a pronoun? What is a pronoun? Give me a what is a pronoun? It's a word that is used instead of a noun. Yes. That would come. If you are here to play, you get out of this place. No, I'm not here to play. If you are here to talk with me, you get out of this place. Here. Sorry, sir. You think I talk here? Abawalaga kampu na again you okay. Sir? Abawalaga kampu na again you okay.
Mba. Ijumole. I have not given birth. No get that Bekin on again. I see. I will block you and bring you down here. Bekin Namaghy how to define plural and pronoun. Bekin no get Bekin no get me put on have called the blocker. I went never amo. Otishi yiri cat lawyer man when he pass etra. About a graduate in a case. What pack can you see? What pack can you see? It's an undermarriage spending Econ University and still nothing to count off or show off. I'm gonna saw society. My bingo. Bragata Koshigeza. Take a joke here. Bragata got another garambo. Nana before Chileka Bagoko. Mba. Pant go prepu. Sa? Pant get when a cat cratoka. Olo. Igbo go fu collabo. Igbo go when a collabo. Get him. Eh. Okay, Igbo go when a collabo. Where? Okay. Igbo yiri. Igbo. Igbo yiri. You want your bear? I'm going Imo State. Owerri. Ebe Nimo. Ohi. Huh? Ohi. Ebe Nohi. Ebe Nohi. Ohi. Iwo Imo State Nohi. Where in Ohi? Ebe Nohi. Ha mụrụ m na Lagos so Hey! It's a laughing matter, B. For your mind, listen. Look at me here. Ni hugi na imana manwai. Imana manwai. I need drink a man no logechi. Etawagi no law. As a wife material, wife land and nama who bed near nama father's land here. You want a phone no le? atọ. Call your father on a phone. Paga. Call him on phone. Naga mwana. Eh. Magakwan. Oh no. Fire bomb man. When another phone, call your mother. Where another phone, call your mother. Chile kabago kuma bingo. Bomb man. Oh dear, oh Maga. my other phone is dead. Anything I need to charge it. Phone that girl on where phone you want ya no that akoshi ezem na ma mo hip hop kono boranga. Where ya boy your mother now. Where phone you want boy your mother now. Come your village. Onye rere there reach age. Imana ga to test ben na. Call your mother, Tim. Call your mother on phone. Give me your phone now. Tell that your friend to keep quiet or I bring you down. If you're not ready, get out of this place. I don't joke here. Keep quiet. I don't listen. Hey, listen. You think you're a small girl. Let me tell you something you don't know. If I am a man, that is why most of you people end up getting married to people who are not Igbo. And you don't care the distance you got married in because you don't know any, because those people don't care about tradition and culture when they want to enter marriage. A true typical Igbo man will first of all know who you are, your worth, your value. If let me tell you, your culture determines who you are. Your tradition. Take a joke here. Call your mother now. Never need to be care. Come on, subscribe for that place. So you can subscribe, watch the camera.
subscribe or like ya get share ya awara ya bag e watch it ya get bank get just know what ya taku share the guy for what subscribe all for this play Can you na akwa nchi ya akwa na nti ga aba kan yi akwa no kan yi akwa biko nu kan yi na akwa no when ya yiri akwa ma bingo thank you yiri akwa Chineke agbago oko thank you kromonto man kromonto itego ma akwa sa sorry hey banante wogere oya pace oya remove that thing again say eji remove that thing again opera remove that thing Ngozi remove that thing Monica ebe furu tranga baro yere nga uza abo bianga agwa gi se mege interview nwoke na nwoke sorry sir come on beg go white or you beg go white agba ego mi esa beg go white lo to si cha beg bog ta nketa le yu gi shi aha no ka pe nketa efofsa na nketa kpọ abu massive nwa bingo ida kana set ga again I bring you down ida kana set ga ha bring you down party hunde remote TV it's out here maka Chineke block on air here lo to the can dey Nigeria remote and change station no wala I say if you laugh here you think I'm joking here with you it's under remote furefu branga bia na erem shansha ma bingo the way phone na la kabila talking ramazo look at it look at it yes that they say phone of man that they say of man lele enya de waka ke sere meslata to ko ga ko ke yiri thyroid wogene ija no moto no sir ija anya tipa Chineke agbaga ọkụ mba adịma ya tipa ewe niwe then okwu ike yiri thyroid moto wogene ọ ka chukwu si wee kee nụ m ka chukwu si begene wee kee m enya de phone ahụ mra height gị de phone ahụ ọfụma ọ dị straight ọ dị straight ita jumper na eji start moto mebiri meslata to okwu gị lekwe igbe aka gị ha nwanyị gbasara agụkwụ na ga ewere nnukwu aka yiri aka osisi nwe ya mmadụ n'ike onye riri eri iche ndị a na-akpọ oke plọmba na-ama ụdị ọrụ ịrụ ha irilenu polo na ka eji arụgha plọmba toilet na bathroom irilenu neka polo eji arụgha plọmba toilet na bathroom bongo man oya artist look at msiki fakaso artist ke baby aga tifa artist bongo artist look at inwedri ke leg inwere ke leg bianga emega big boy mam so leno to ko ishi yo kada gbara stand leno to ko ishi ye ba se ka ba kre one side ba stand gap three ba artist look at ibegi the master artist kwa cross straight kega bia no wega okada awuru stand there nwa bingo muna we branga bia gbara ahụhụ bịara m nga na mama n'ihi onye mụtara gị ka eji ego ababa nna ga were phone gị ekwe ngụ okwu mmadụ ha were phone atawe n'ihu gị edo ego m ya n'iru m eju mo le enwebe nke nji lekwelo t-shirt dị mma ihe pụtara ọwụ nke ọbụla enyụrụ gị nyụba na toilet elo t-shirt dị mma elo t-shirt me nwo yiri ndị egbe mejire toilet ndị sọka wụ ọbụla mebiri emebi gbapụ t-shirt pụta nga ahụ ọkụ na ọkụ chacha m n'anya ya pụta nga ahụ ọkụ nọ na ma me iso na ndị egbu anụ na slọta pụta nga ahụ ọkụ nọ ịda aka na-efe gị ihe mepụta oge nwebe nwa ịmụrụ bụrụ afọ ịntavụ ebela na ịntavụ emube nwa
Ajọghị nwaanyị ole ka ị rara na ị gaghị ụtali ihe ọnụ na mama mmiri amụghị ọ dịkwa mma onye riri eri All the very thick. asenge them you nwa bingo them you kwengi mi aha begi na aka mebi asenge them you iko pem ya mebu to ga winta vuka bra le ihe omega anya we gbere si ndị hume echetakwala gị one day kpara gị aka ma anya ga eghe like this bra nga edim ga mepe anya gị ka anya m na-adịnụ asenge bokesha anya Chineke agba gị ọkụ bokesha anya bra nga edim ga anya onye kibra nga bịa ele anya like that le big le bayrum aha gị afọ m bụ Chukwuemeka bokesha anya gị ahụ tiyire na ọkụ na bokesha anya gị ịzaga Chukwuemeka stele mube nwa na-ele m anya ahịa bokesha anya ọ na-afụ ụfụ ọ bụrụ etu aka anya m bụ bokesha anya gị ahụ sị gị bokesha anya gị ahụ ibiri di m anya ụmụ nwaanyị bịa were anya gị na-abịa abịa someghe open it wider Chukwuemeka onye ugwu ịda afọ ole ọ dị m 35 years imechi anya ahụ again I bring you down don't think I'm playing here kwa anya Shegu Arize atịgha film lekwa dị anya gara aga m na-ama ma ọwụ nna ya onye riri eri ị gara ụlọ akwụkwọ mahadum yes ele ụlọ akwụkwọ mahadum ị gara Enugu State University and Science and Technology gịnị ka ị gụrụ agụ m psychology. What is psychology? The study of animal and both covert and overt. Yes, sir. Psychology is a study to study animal and human being, both covert and overt. Oh, we are one. The Konya grassroom. Psychology. Both covert behavior, overt behavior, no under psychology. Study of human. Oh, we are. I want to get on toilet. Get my soldier on toilet. Bokeshanyage. Kromonto young man. Bishop, man, yes, and me. Bokeshanyage. Man, it's a man. I didn't. Jero Kerry. And me look at me. Remove. You want your bear? I'm in Anambra State. Bokeshanya. Ebe na Anambra. Anyocha. Ebe na Anyocha. Agukunre. Ebe na Agukunre. Obagu. Kebishna watch him. Enugu State. Bokeshanya ge. Bokeshanya ge. If a man na bambo, ebia log, ugwishi ga mata ihe ogro na school. Mana definition of what he studied. Talk less of going away woman. And again lota. They were no law. Way young girl. Who can you only 40 something? Then Megas game a quick idea while and when him. And when he take my bingo. Bokeshanya ga hishuku. Kahina. And Melemoto. Kebisha watch him. Enugu. Ijumole. Amube mchacha. Enwe be nke tọwara n'ime, but ị nwere nkịta. Enwekwa m nkịta o. Enwe nkịta. Mba. Ọnwụ ike ọ na-eme na family unu? Hey, mba kwa. Igbo ole nkịta mmadụ mbụ? Mba. Enwele nwaanyị na-anyụ m. Ọ ga-echere m na-egwu here. You think I play here with you? Ikuku na-abakwa m anya biko zie. I say gị anya gị, open that your eye. Enwele nwaanyị na-anyụ mamịrị gị pụta nnọọ ya abụghị ike na-anyụ mamịrị na mere gị ga na-ele mega ahụ ọtụ ya. Mbakwa. Iji agba ncha. Otego mgbe m nọ na mgbago. Bokeshanya hem jụrụ gị iji ajụgwuru m gị ma otele m otebe. Onye ncha. Adịm agbọ ncha. Iji agba ncha. Mba. But anya gị ahụ Bokeshanya.
na-ata ndị ahịa mbugharị mba ị like ndị agadi nwaanyị ka ụmụaka nna like ndị gbagotetu na ọ bụrụ ndị agadi nwaanyị bọkịsha anya gị agadi nwaanyị ka ụmụaka ọ bụrụ agadi nwaanyị but ọ bụrụ ụmụaka just ndị nọ na middle ịgbala ji amụ yes bọkịsha anya gị enwere nwaanyị ijiri amụ gị mbụ na WhatsApp ya etie chai amụ ebuole aha nwaanyị ahụ wo gịnị Joe bụ ishiri nwaanyị amụ na WhatsApp ya etie odi mkpu ahụ ele ihe gwara ya asị m ya na ọ bụrụ ibu na kamera asị m ya na ọ bụrụ ibu etu ahụ na kamera mekesha anya gị mekesha anya gị mekesha anya gị esi ya na ọ bụghị ibu na kamera ọ bụghị ibu ọ kamera isela amụ gị picture sendara nwaanyị na WhatsApp mbụ ụmụ nwaanyị ole ji amụ gị ịtọ aha ha Chinenye bọkịsha anya Chinenye na onye Joe na onye and Chinyere gị na ha ọgbara ncha na WhatsApp anyị gbọ ncha ọfụma ele ebe unu na ọgba ncha ọ na room gị ka ọ na hotel ka nọ n'ezi ka nọ n'ime ụlọ ọ na room m ka m nọ wee gbọ dị ncha ele otu isi nọrọ gba dị ncha edina m edina onye agadi nara ji moto isi gba dị ncha go and light hand there nwa bingo di nara sọngwe a ji moto isi gba dị ncha gị se ji moto isi seti kamera then gị na-agwa kwuo gwawa m ihe ịgwaga ha ọya na biko ka m fụgodu ya ọfụma mepegodu nke gị ọfụma ka m fụ ịhụ ya ọfụma ọ tọgbuo m biko butekwa ya weta kamera nso ka m fụ etu a nke m si wee nọ dobe etu ahụ bịa were fonu gị ma bingo ihu ya ọfụma onye ncha eweta kamera nso ihu ya ọfụma bọkịsha anya gị ahụ bọkịsha anya onye ncha bọkịsh weta ya nso ka m hụ deti na ọfụma ọ tọgbuola m weta ya nso ụmụ nwaanyị niile tara ha dị ole mara agụtị ọnụ oke nkịta na-alụbeghị nwaanyị ma ka esi eri nwaanyị ọhụrụ ego inyele mkpu ideti bọkịsha ewe ọchịchalịa kwa izu ole ike ịwọchalịa mana ịdị wicked. Come on, subscribe for that place. So you can subscribe or check out. Subscribe or like ya get share ya. Awara ya bag. E watch it ya get back. You just know what ya taku shares again for what? Subscribe or for this place. Chineka bago. Bokishanya. Oh my God. Ewo, hi, I told mo. Hi, Netoka. Bokishanya. Ya te bokishanya tempuri. Nedede. Netoka. Hey. Na because Inyugo. Ewa hitiri koma. Nala full stop. Bokishanya hitiri akoma. Eti mi akoma tinye kpom ito. Okay. Koma bom. Mgbe chọrọ enyu full stop ọ dị aka enyụrụ gawa. Mba anyụ mụ tinye full stop ito da nyụkwa ọzọ. Bokishanya. Onyonyo bam. Genotype okay? AA. Blood group okay? O positive. Phone number okay? 090. Gịnị ka ị na-arụ? Ana m ele moto. 090 49147226. Akwa ịma na ihe aga bara social media niile nga n'iru. Gawa n'iru fire down. Bokishanya. Gbara nọmba. Kekwanụ ka onye ya anụ m ga-esi like kwa n'etu anya m. 090
49147226. Onye ga-alụ gị, ọ nwaanyị ga-alụ gị ka akwa ha kpọwara gị nwa PK first caller.